Nwagulu nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mozi na-agba okwu ọnụ mmụọ agụrụ ụmụ Igbo kedu ife na-emezinụ alụ niile na-eme nna n'Igbo nụ eziokwu ọ na-agụ ma kwanụ eziokwu ọ na-agụ ma kwanụ nwanne na-egbu nwanne ya nụ maka ihe ego gị niile mee na n'Igbo ọbala innocent people egburu na n'Igbo na-ebe akwanụ ụmụ Igbo ole ụmụ Igbo gịnị na-emezinụ ụmụ Igbo gịnị na-emezinụ ndị Hausa na-achụ anyị ndị Yoruba na-achụ anyị ụmụ Igbo na-achụzi onwe ha achụzi anyị n'ugwu chụ anyị na Yoruba achụkwasị anyị n'ala Igbo kedu ebe anyị agbajezi anyị ga-ebi n'elu ajụjụ ka nna ajụ a na-adịghị mma akwa ọ bụ uru ndị nze ihe m na-ekwu ọmakwa asa alụ malụ onwe gị ka anyị wepụ aka enwe n'ofe tutu ọwa aka mmadụ ị na-eji kidnapping eme biznes onye ahụ ị na-egbu mala na igwe ị na-ejekọ n'ụzọ onye igbulu na ị na-asị ya gaba na ị na-abịa maka na onye ọbụla ga-anwụ anwụ emeasị akụluo ụnọ ndị chọziri ka ha bunata akụ ha n'ụlọ kidnappers eburu ha ọ bụ osisi kwuchiri ụzọ ga-anụ na a ga-ebute ekwuru ụmụ Igbo ole ije nkwa ije ọyọ ala ụmụ Igbo ole gịnị na-eme na n'Igbo taa ụmụ Igbo ole gịnị na-eme na n'Igbo taa ụmụ Igbo kedu ihe na-emezinụ alịleju m obi onye ga-agụgwu anyị obi ana Igbo na-ebe akwa ana Chukwu chọrọ mma ọ na-ebe akwa ọbara karịa n'ana ọbara ya karịa n'ana Igbo ọbara ụmụnne anyị ana m ayọ biko ndị kidnappers biko nụ ha nụka unu ji ọ bụ Chimereze Nwagulu na-ekwu okwu ndụmọdụ ka ndị wee bịa
ọnọdụ ya maka na ọ ga-adị mma ma emesịa o site taa adịba mma na ọ dịbara bụ a na-adịghị mma bụkwa n'ụlọ ndị nze ị na-achụpụsị ụmụnne anyị chọrọ ibunata akụ ha n'ụlọ onye ọbụla na-agbazi ọsọ o jezie na-edozi obodo onye ọzọ ma be nne ya dịrị ọ dị mma ndị kidnapa na-ekene otu nwanne anyị a na-akpọ fish magnet nke a napụrụ ndụ ya n'ike oge ọ na-ata afụfụ kolo onye fụrụ ya alụ na-eme alịla eju m obi n'Igbo Kanu na-ajụ onye amụma egwu n'ọmụ na-ebe n'akwari gịnị na-eme n'ala Igbo nọ Igbo ọzọgbuo na ọ bụ ya jụrụ ala Igbo ụlọ adị mmanụ ga mụ na-ajụ nụọ ụmụ Igbo ole Yoruba a na-ajụwarụ ndị Igbo ije na Hausa a na-ajụwarụ ndị Igbo ana Igbo anyị kwaze a na-ajụwarụ ndị Igbo anyị ga-ebizi n'elu ka nna jụ ka anyị wepụ aka n'ofe tupu ọ ghọrọ aka mmadụ ụmụ Igbo kedu ife na-emezinụ akwa arịrị ka na-emenụọ echetara m 2018 m natara Naịjirịa ka m fụ nne na nna m hapụrụ kemgbe wee bụrụ ụgbọala bụ nna m 2019 ekidnapụ nna m ogbu onye ọ bụrụ onye nwụrụ anwụ ụmụ Igbo ndị agụrụ ole echetara m na mgbe gboo asị na nwa agụrụ anaghị egbu nwa agụrụ ibe ya mana tata nsị ọgwụ poison jụrụ ana agụlụba anyị agụlụ ole egbuzie nna m nnatazie ka nkwa nna m achụwarịkwa m ka egbuo kidnappers everywhere na 2024 nnatakwala again kidnapper chụkwa m ka eburu ụmụ Igbo ole ego anyị na-achụ ọ dịkwa anyị wee bịa ọ ga-adịkwa anyị wee na ịchụ ego a n'ike ka anyị jiri nụ nwayọ nwayọ onwere onye dị nke onwere onye ndị nke ije nkwa ọyọ ụmụ Igbo ole gịnị na-eme na
ịbịa n'ọtụtụ vileji tata enwelu ndị okenye alụrụ ana ndị si na onwere ikolobịa ga-aga n'ilu ịbịa n'ọtụtụ famili ị ga-afụ nwanne ebe o gburu nwanne ya alele ịbata n'ọtụtụ famili ị ga-afụ ini 5 ini 4 ini 6 ọ bụrụ ndị egburu n'ike ndị Igbo Chukwu okike abịa makwa ịnọ n'eluigwe na-afụ ihe na-emenụ kedu ife na-emezinụ n'ala Igbo ajụjụ ka nna ajụ ma nkwuchie unu achụkwana m ka unu gbuo ọkwa n'ihe chi m ziri m ka nna alụ maka na nne nna m n'otiri egwu gbasazie n'ozi ọma n'elu ụwa wee sị ka m were egwu gbasa ozi ọma ịbịa n'ọtụtụ ụmụnna taa ndị alụlụ ana juziri everywhere o nwere ozi onye na-ekwu eziokwu onye fụ eziokwu okwu dị eru n'ala alụ na mpụ juziri ala Igbo ndị ụkọchukwu na-ebuso onwe ha agha ndị native doctor na-ebuso onwe ha agha ụmụnne nwanyị na-ebuso onwe ha agha ndị papa na-ebusozi onwe ha agha nwoke na nwanyị na-ebuso onwe ha agha gịnị na-eme na-ekode mmadụ dịka Maazị Nnamdi Kanu ka onye Igbo na-echere anya lee alele ka anyị nwekene n'obi nwanne maka na obi nwanne amaka otu ihe mmadụ nwere n'elu ụwa ọjọọ ọkụkọ onweghị ọ ga-enwerịrị ada nwa ọkụkọ enwere nwa ọsọ ije nkwa ọyọ